Amo na chana mono. Amo na chana mono. Umunim na umunam. Amo na chana mono. Okay, oke ọbụla onye nọ n'elu ụwa nke biko tụkwasị obi n'ebe Chukwu nọ maka na o nwere ife na-aga n'elu ụwa nke ahụ Chukwu na-amasị anyị na-echeta Chukwu ife ọbụla anyị na-eme anyị bube Chukwu ụzọ maka na Jizọs bụ onye ndu. Jizọs bụ onye isi Jizọs bụ onye ndu. Amo na chana mono. Yes. Oh, that is it. We and it we okuta. Yeah. Ọtụtụ ihe dị iche iche ka a na-akwado n'ụbọchị taa. Ihe erimeri dị iche iche dị na kitchen a. Egburu efi, enwere chicken, salad, fried, sauce, many as many. Yes.
or Freedom Kitchen Ventures Nanka. Yeah. Yes. Ekpere m bụ na ndị mmadụ ga-esi ebe dị iche iche bịa maka mmemme a, ha ga-abịa ọfụma, ha ga-alakwa n'ọfụma. Ekpere m n'isi igwe bụ na Chineke onye buliteli elu n'ọkwa ga-enye ya amara, nye ya ike, ọ ga-eji chi ndị etinyere ya n'aka werezie ogologo ndụ na arụ isi ike wee chọọ ya mma. Ya. Achalugo nwanyị mgbamalụ megwuru maka na ịkwata ọfụma mkpụrụ ewu mberede keje mmadike ihe paskọrọ na-enwe mgbureki na-agba ajọ ọsọ anyị echewe ebe apụta n'ire anyị apanye ihe mana anyị gbakọrọpụta nwa na ihe mmemme anyị apanye ihe mana anyị gbakọrọpụta nwa na ihe mmemme the sound get to good.
Monica ga-anụlego na nwanyị ekolego egwu ọbụ egwu nwa mazụ n'ọcha ijele na nwa nwa na-agbakọrọ n'ama maka na mmanwụ a na-akara ijele ma nchalụ ya ka eji enwe ife dị iche na mmanwụ na ọganigwe nwa nwazi anya ọcha na nnụ na-egwu abịa odogwu bụ odogwu anụ edeghị ya ka ụmụ nchalụ ife aka uche niile dị ya na mba gị nwa mmasị Justina Chinyelu Nwaọra Ugoeze Ọkpara Igwe Amawbia. Ihe a na-eme taa bụ na ndị Amawbia wepụtara igwe ọfụọ wee chọọ ka ha jee crown ọya taa. So taa ka a na-eme coronation of Ọkpara Igwe Eze Chukwu nyere ọra ndị Amawbia. Ana m ekele Chineke kere ụwa niile n'ihe ọma dị etu a nke o mere anyị wee na-ekenye etu o si wee bute udo na ịfụnanya na ọganihu n'Amawbia na-ayọ ya ka ọrụ ọma nke o bidoro n'Amawbia ka ọ hapụ ime enweghị ọbụla mmeri elu ọbụlagodi mgbe ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ bulitere ka ya nwa were mmiri nsọ nke eluigwe wee wụdaa mkpụrụ obi ha ka anyị niile wee nọọ n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọla n'aha Jizọs na-ayọkwa ndị niile si ebe dị iche iche wee bịa ụkwụ ọma ha ji bịa ka ha site otu ahụ wee nara oge ha dị iche iche n'aha Jizọs amen. My name is Nze Chibuzokolo Ezamanson Kembenamawbia. Today is our day, all the Amawbia indigenous day. Today is the day we are coronating our Igwe in Amawbia, and all of us are happy to be here today. As a new Igwe and an old person we know what he can do, and that's why we supported him, and that's why we are still supporting him, and that's why we will keep supporting him, because our expectation is the best from him, and because he's a good man, he's well matured, and he has a good wisdom. So that is part of the things. That is part of the reason why we supported him, and all the expectations we need from him is good leadership, and which he has. So long live our king. Yeah, and my prayer is for him to lead Amawbia to a greater position. My prayer is to make for him to make us one of the town every other city will be jealous of. With that, I think it covers every other prayer you can think of. If you can take us to a greater position in life, then we don't have any problem. Yeah. Thank you very much. I am Chief Barrister Obiora Bello Sakwe from Amawbia. So what is really going on here today? Yeah, today the coronation of our Ọkpara Igwe Amawbia. So today officially is being presented to the community as the king and Ọkpara Igwe Amawbia. So for public, he's already started his reign as Ọkpara Igwe since the day he was conferred with the certificate of recognition. But today is the ceremonial presentation to the whole world. What are you wishing? Yeah, God has already started using him mightily right from the day we elected him. And ever since then we had experienced
a new lease of life, and joy in Amobia. People are having a sense of direction, a sense of fulfillment about leadership. And that has to do with the character of the person himself, His Royal Majesty, Chinyelo, Moya Moloku. Very amiable person, full of humility, very intelligent, but more than anything, very firm. And so that is why I am actually the secretary to the Obaligwe Council. Yeah, so that's why I've seen me very early here. Well, the prayer is that God has already blessed it. Look at bright day. What else can we see? So that will show you the glory of the hand of God in today's activity. God has already blessed it. So and we know that until the end of the day, it's all joy, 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 and glory to God. Thank you very much. Yeah, thank you very much. Yeah. Member of the cabinet. We follow Onyawa UK. So it's probably no. I am His Royal Highness Elijah Adini, the paramount ruler of Ayama community. My friend being here today, we have been close friends for a very long time, and he invited us that he had been ordained to be the Igwe of Amobia. He's a nice man. His humility gave him what he is today. Because kings are born, they are not made. And besides, him and the wife deserve it. To whom much is given, much is expected. That's why he came all the way from Lagos to come and honor him and share his grace and joy with him. I'm wishing him the best reign in his tenure, and that his people should be by him, rally him around, and also guide him in some area. One cannot be a long journey. It's a thing that you might forget this, the other man remind this one to you. Because at his stance now, a lot of reasoning, thinking is facing him. Liability, he might not be able to gather them all, but somebody by the side, with the wise men I saw around him, he will do well. You're welcome. Professor Eliezer Ofodila, Ezenka of Amobia. Okay, I'm a member of the Igwe Council, and we're going to escort him to the coronation ceremony. Well, we have already advised him, and we expect that he will have a peaceful reign, that he will rally around Amobia people to enjoy the city of Amobia, and that it will be a long reign. I am His Royal Highness Obi Iwanya Anthony Nwokolo JP Obi of Ugbolu. We are here to celebrate with Okpala Igwe of Amobia, because he's been honored too. A ruler must be patient. A ruler must be tolerant. A ruler is just like a dustbin. People come to throw on you. When I mean dustbin, not that they should pour insult on you, but they pour a lot of things on your front. Your own is to accept, judge rightly, because after your judgment here, God will judge you. So you have
have to be careful when you are judging. My prayers for him is that now he's taking it. May he last long on the throne. May his children prosper more than him. May his kingdom remain peaceful, because there will be no development if there is no peace in the kingdom. It is when there is peace in the kingdom that he will have progress. May the government see his people and help them to grow. I wish him luck. Thank you very much. Delta State wee bịa ebe a gị na anyị Fraser Adiele o si Ndọkị na Rivers State wee bịa so ile anya venerable na ebe niile ọkọchukwu m o sikwa Port Harcourt wee bịa yesterday and o nwere ndị ga na-abịanụ ama ebebele ka ndị niile na-abịanụ bịarute ebe a n'udo ha ya na-achịkwa azụ ka ụkwụ ha ji bịa ka nke ha ga-eji na karịa nke ha ji bịa mma Thank you very much. Afam bụ Justina Chinyere Nwaọra, Ugeze Ọkpara Igwe Amawbia. Ihe na-eme taa bụ na ndị Amawbia rọpụtara igwe ọfụọ wee na-achọ ikpughe ya okpu ya after our coronation of Eze Chukwumerọra ndị Amawbia. Nwanne ekwe ndị Amawbia na ọrụ ọma Chineke nna bidoro n'oge eme ka ọ bịa n'isi mbido onye ebute udo na ọganihu na ịfụnanya na Amawbia n'aha Jizọs. Na-ayọkwa Chineke nna ka ndị niile si ebe dị iche iche wee bịa maka ije a ka okwu ọma ha ji wee bịa ka ha ga-eji wee na ha ga-eburu ngọzi nke dọ na Amawbia wee na-abịa ha wee gọzie ebe ha n'otu n'otu n'aha Jizọs.
ihe na-ekpere igwe na-ekpere ya bụ na Chineke nna onye nke duworo ọrụ ọma a na-arụ ya na ọ ga-eme ka ọ bịa na o mezuo mekwere ka e nwee udo n'ama ọbịa ọbụnagodu mgbe ọ ga-achịcha afọ niile Chineke chọrọ ka ọ chịa wee na mgbe a na-akpọ ndị butere ọganihu n'ama ọbịa na-eyi etiri afọ ya n'aha Jizọs. Aya de na na mma o. Gwa je go ya kwa kwanara anje. Iwe bakọ ni atata wu ka emezu omenala na mmemme eze. Neska onye ọbụla alụ arụ ka bịa ebe a. Ka Chineke gọzie nyu. Ndị eze wetala aka. Obi ụgbọelu agụ Chineke agọzi ruo gọzie ezinụlọ ruo n'okwu iji bịa nke ihe na ya aka mma adịghịla ọgwụ mgbogbo adịghịla obi eze ndị ndọkị ọ ya adịghị na mma ebe ịlụ arụ ga-abịa Chineke akọ n'ubi ya na-ekwuru oke mmụọ ma oke mmadụ mgbe ị ga na-anachi azụ ndị kabinet onye ọbụla na nke na nke gozie ama ọbịa gozie ezinụlọ anyị niile ndị na-eche mụ ịnyịnya n'iru ụrụ ya Chineke ya gozie niile aha Jizọs Kraịst onye nwanyị
My name is Prince Nwora Olisa. Okay, today we are having the coronation of my dad. As a crown king of Amobia. Well, I wish you a successful reign. I pray that his reign will bring peace to our community and every Amobia
traditional title head of Amawbia. Isi ọzọ ichi okwu Amawbia. Ọrụ coronation igwe anyị ka anyị ga n'ime ya ka anọ na ya. Ọ nnukwu ihe ọṅụ na anyị mere rọtụ igwe n'udo wee na-ekpunye egwu taa. Esigo onye ọzọ na Jenụwarị gara aga. Ebe a ka m nọ wee kpunye egwu wee chie ya ọzọ. Which ferried him into this traditional rulers school. Maka ọrụ na ọ batara na my institution, ọ gara wezi amọ. Ofe obi si ata anyị niile onye ọbụla akpa onye ọbụla nnekwu na-eme ka ntị ọnụ ya Ugochi Malaeze onye chiri ọzọ wuru ewu na Amawbia o chiri ọzọ n'ụmụazị how many years gị na 40 years o chiri ọzọ n'edo ọ ya wee chiri ọzọ anaghị bụ isi ọzọ Amawbia ọ ga-ewetu udo na ihe gbasara ọzọ ọ ga-ewetu udo isi ọzọ ka ọ bụ so ọ ya bụ isi ọzọ na Amawbia so a sị ka ntị ọnụ ka wee kpọkwuo n'unu maka mụnwa na onwe m Ogidi Samuel ọ bụ onye nze aka na-etiri ọzọ mgbe m chọrọ ichi ọzọ a ga-echi ya now retired commissioner of police. Obi ọ̀fẹ́ agolo igwe obodo ebe a chekwe ebido oge n'ọtụtụ adịkọ ibe ha hụrụ ụzọ n'ebe
Ya,
Good day, sir. Egwu ndị chile echichi, egwu ndị nze na ọzọ, ọkwa egwu onye agbaghị na ọkwa onye isi. Nwanne m ikwe egwu isi were agbakwa na niile bụ egwu. Ọkụ omelie ije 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 ije. Ana m anụ ịgba, egwu a na-enegbe ihe gaba. Idekelu dekewe oge na-ekwu ọmaba
ekele na ohere nke i nyere ka anyị bụrụ ndị nketa oke ka a na-ekwunye n'ikwu anyị okwu n'igwe Chinyere Ọra Chinyere bọọlụ ụkwụ ọra. Anyị ekele gị n'ịdị mma gị, kelee gị n'inyere
ewu ada kedu ihe mmemme unu ọ n'irube mma na rụsị unu ga-echenji ọnọdụ bifo ndị ike ya emebe mkpọtụ okwu unu na mgbụrụ
Adịmọcha ụmụ ụwa na-achọ n'ife. Adịmọchi ụmụ ụwa na-achọ n'ife. Adịmọcha ụmụ ụwa na-achọ n'ife. Onye isi Korea ịnọzikwa ome. Ojeme baịbe. Ojeme baịbe. Ojeme Come on.
Thank you.
His Royal Highness Igwe Bobby Ogochukwu Eze Eze Okiri Eze Adịsọ ụmụaka nke nna ka igwe ndị na-aga niile nnukwu igwe ndị Igbo niile daalụ ife jikọ mụ na Igbo ọkpara igwe bụ na nnukwute ada na nka nnukwute ada si n'oke obi obi o si na obibi igwe Chineke buru igwe ọnwa butekwara ụlọ na-abụ ọbịa ụlọ di ya were okwu igwe kama Chineke nwere o si alụ maka abụ na ngwuru ọnwụna anyị na-enwe okwu nwa adaba anyị eji eme kwin wetara maka ọrụ igwe ka ọnwụ so onye na-ara ọba wụrụkwa igwe so ọnwụ ụmụ nwaanyị igwe na-anụ ada igwe bụ ezigbo enyi m were na-anụ nwanne m nwaanyị nwụrụkwa nwa m nwaanyị ka ọ na-anụ ya ka njidewa my wishes for them na me ebugote ebugo me ebugokata litule na me ebukata ụzọ bere azụ otu o si adịgbo na mmadụ egbo maka uwe chọrọ ọcha dị otu otu and ịgba oke bụ n'iru ka ọ ma ma ọbịa ọmachi azụ otu o si adịgbo ka ụmụ ọya esi na-adịgbo maka na onye bụ na masụcha ụmụba ụmụba ebirezụọ otụsọ ọrụ ubi na-emere ọba ka ọba na-emere ubi so Chukwu okike dooro m ogologo ndụ dooro m alụ isi ike dooro m ịfụnanya dooro m na nwanyị na-alị n'oke mgbu ka ọnọdụ ya maka ebe ọrụ na-akasọ okwu igbo na-akasọ ọgwụ ụmụ fesi ọgwụ iji na-akasọ ọgwụ iji tisara owe akasọ ọgwụ ọgwụ ụmụ n'ahịa were bịa n'ụlọ ka onye nke ọrụ iji tide onye ọzọ iji tichara onye nke ọrụ nwecha ike ya onye nke wee sogburu onye nke awa awa merie ntị so ị na-anyị mana nke niile bụ ụmụ nke awụ prince ọhụrụ esere dịka nwanne otu eze amaọbịa so Chineke na-ebife ala Igbo onye ka m ji wee bịa wụrụ Igbo olu ndị nke n'aka niile nọ ebe a amụrụ ekele bụ ndị Thank you.